biko ekelere m onye ukwu na onye nta. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ihe onye chiri ya zere. biko ọnwụ na Igbo onye eze n'ala Igbo, iburu onye Igbo onye eze n'ala Igbo, achọrọ m ka ị mara na ihe bịara ụwa ahụ ịnọchi anya ndị Igbo, ihe bịara izewu ileghe anya n'ahụ ahụta ihe wu achọ ime otu ndị Igbo si ebi ndụ, ileghe anya n'ahụ amara na ọgụ ahụ onye eze bịara ịnọchi anya ndị Igbo. Ihe onye chiri ya zere, a ga-eji nwayọ weta ya ka ngwugwu ka anyị tọrọ ya atọ ka anyị mara ihe dị ya n'ime. Biko ị ga-eji ntị onye Igbo were obi onye Igbo, maka Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo wụla izuka mma na nne ji na a ga-echiri ụlọ mara mma pụọla ama. Ihe onye chiri ya zere, iburu onye eze kpatara ụba ma ịkpagha akụ, ị naghị anọchi anya ndị Igbo, izeteghị Igbo, maka onye eze na-enwe akụ nwere ụba. Ọ bụrụ na ịbụ onye eze n'ala Igbo, ọ ga-adị mkpa na ị ga na-azụ ma ewu ma ọkụkọ, mbụ akụ, maka akụ na-eme dị mkpa, ọ naghị ajalile ezi. Ojiọfọ lekwu biko aha m bụ Mkpachukwu Ojiagbo, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Aga m aga n'ilu ma m ekele gị ọha nwa eze, ekelere m ndị nze m ọzọ, ekele m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere. Ihe onye chiri ya zere, ịpụta dịka mmadụ n'ụwa ga-elechi otu ọwụla anya ga-abanye ya ọ bụrụ otu ọjọọ, mgbe ọ wụrụ ihe ọjọọ bịara ime otu ahụ, ọ ga-emetụta gị, maka ihe ichiri ka ile eze ga-abanye otu ọma, ihe ọma chi mere ha, maka na mmadụ bụ echiche ya. Ihe ọ bụla obi na-echọ ihe mmadụ na-ahụ. Ojiọfọ lekwu ihe onye chiri ya zere. Biko tupu gị echie, jụọ onwe gị ajụjụ sị ihe m chọrọ ichi ma m ga-eze. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo